Tiefogo, Tiutu Tefogo, Tiefogo, Opogo, Chindibu. Igbo speaking community na Lagos. Bịanụ ka anyị gaa hụ na ihe dị iche otu ndị Igbo si eri ji, otu ha si awa ọjị, otu ha si enye ihe nrite dị iche iche maka ndị ga-abịa n'ụbọchị taa, ndị katara anyị ga-aga n'ime ụlọ ka anyị hụ ndị dị iche iche bịara iri ji ndị Igbo nke 2021 na Apati College. Ọ ga-adịrị n'ụlọ. Aha m wenye nna ya Baribe. Ihe a na-etu m mma agha ndị Igbo. Abịara m nke ndị Igbo na-eme iri ji. Ndị Igbo nọ nga awụ ndị Igbo South East, ọ ndị Igbo niile nọ n'ụwa nọ nga Igbo speaking, ọ ihe a na-akpọ ya. Ma ndị shi na Delta, ma ndị shi na Rivers, ma ndị shi na Benue, ma ndị nga ọbụla iwe onye Igbo ịnọ nga. Taa ụbọchị iri ji, anyị awakwala ji, anyị ahụla ihe ọma ndị Igbo na-eme na Lagos. Anyị na-ekelekwa ndị nwe ala ndị Lagos, na-agwakwa ụmụnna anyị ndị Igbo bi na Lagos ka ha na ndị ha na ha bi ka ha biri n'udo. Na ndị Igbo tụrụ ilulu si ọbịara nga onye abịagbula ya, anyị abịaghị ka anyị bịa megbuo ha, ha wee megbukwala n'anyị. Anyị na-asị ihe ndị Igbo ihe ji mara anyị n'ala Igbo wo egbe bere ugo bere. Otu ọbụla o ji mee, anyị na-arịọ ka Chineke na-edu ndị Igbo, na otu a Chineke ji dupụta anyị, anyị alụcha agha pụta bịa n'ọkwa n'isi, ọ ga-edukwa anyị, anyị agafeekwa ugbu a, ọ dị anyị ike ugbu a. Udo dịrị ndị Igbo, dịrị mmadụ niile n'aha Jizọs. Afa m bụ Chief Stella Ntanta, ada Igbo eji eme ọnụ na Lagos. Ife a na-eme ebe atata maka ili ji omenala nke kachasị nke, maka na ọ bụrụ na eriro ji gị bụ onye Igbo eli ihe ji, o nwere ka ọ na-adị maka akpọnite ndị nọ na akpọnite ndị dị n'ife niile wee zuo oke. So n'ọnya ka ndị Lagos steeti ji wee gbakọ tata Igbo bụ Igbo, ị na-anya ị ga-afụ ife niile bịala ebe a taa ka abịa ka anyị mee omenala, maka na ebe anaba otu ebe anyị anọ na anyị ga na-eme na omume anyị ife anyị bịala ebe a tata. So okwu nwere ịgwa ụmụ nwaanyị ibe mbụ ka anyị malụ mebe, maka na mụnwa na onwe m chile echiche taa abalị ada Igbo eji eme ọnụ, ọ bụrụ m wetara afa anọlụbụ onwe m akpọpụta m from mainland nsi oge na asị na gị n'ọka omume onye na-adị ka eji achọpụta ya na a ga-eti sebakala asị na ada Igbo eji eme ọnụ nsịfa nke ọ ga-ekwekwa mme asị na ọka ụmụ nwaanyị ndị ọzọ nwere m anya ka m si eme wee na-emeghalị, maka ya na-eme etu obi a na-adị ndị dị anyị mma, obi a na-adị ndị obodo anyị mma. Mụ na onwe m bụgo from professional MC, ịghọtago, so ama emetewe MC, ịghọtago, so anwa m amarị nne ị na-anya ị ga-afụ mgbe mụ na woman leader yi ana m enwe mgbe m na-amelụ ndị Igbo speaking MC. So ife na-agwa ụmụ nwaanyị biko ka anyị hunata nke wee chia, maka na ife isi ike kale ọ bụrụ na anyị runata nyere ndị dị anyị aka na ife ga-agha ọfụma, obi adịkwa ndị dị anyị mma. Igbo kwenu! Igbo rienu! Nani! Bani! Anwanwo Chief Charles Uzondu, Onowu ndị Igbo na Koshofe local government.
ilegharịa anya ịhụ na ọ na-akpọtụ na Bati Barracks taa ebe ndị Igbo niile nọ na Lagos steeti zukọrọ ọnụ na-eri ji. Ọwụ ji ka anyị na-eri n'ụbọchị taa, a na-eri ya mgbe niile, anyị na-eri ya every year, anyị erie ji na anyị na-ekele Chukwu na anyị riri ji taa, na Chukwu mere na anyị ebere anyị adị ndụ wee n'ụbọchị taa. Gịle anya na 2020 anyị erighị ji maka COVID bịara bịa igbu anyị mana ogbu ha anyị. Ya mere 2021 ndị Igbo niile nọ na Lagos agbakọ wee na-erikọ ji, anyị na ndị ome anyị na ndị nwoke anyị niile. So awụghị ikele Chineke na Chineke nyere anyị ndụ nye anyị ike, anyị agbakọ ebe a na-eri ji. Iriri ji wụ omenala Igbo site mgbe gboo ebe anyị siri bịa. Ịma na ihe anyị nọ Lagos ebe anyị siri bịa na South East, iriri ji wụ omenala Igbo. So ana m agwa ụmụ okorobịa particularly ndị na-apị ihe a na-apị apị, ndị ejiri kọmputa mere ọrụ, na ha gbadata bịa ghọta ihe a na-eme omenala Igbo bụ ihe anyị na-eme ihe a. Iri ji wụ omenala Igbo. Aha m wụ Nwaeze Ifeanyi Chukwu Evarestus Chukwuemeka Kenis Okere. Ahụ m youth leader Igbo speaking community Lagos State. Ụbọchị taa mbọchị anyị na-awa ji ndị Igbo na-eri ji na Bati Barracks. Ọ ihe eji mara ndị Igbo a na-eme n'afọ n'afọ. Ana m eji ohere a na-ekwu okwu si ụmụaka Igbo ọbụla ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa anyị na-akpọ unu bịanụ bịa join ya Igbo speaking community. Igbo speaking community anyị na-eme nke Sunday High Chief Sunday Ude ya nwa the authentic Igbo speaking community anyị nwere ke mụọ wụ youth leader Igbo speaking community Lagos State. Mụ na ma executive ndị otu m anyị na-akpọ ụmụaka Igbo ọbụla biko bịanụ fụtanụ ba join anyị ka anyị na-eme ka ala Igbo dị mma, ka anyị na-ewepụta ihe eji mara ndị Igbo. Obi dị m sọ aṅụrị obi dị m mma. Ife niile eme n'ụbọchị taa gara ọfụma. Mmiri zoro wee butere anyị ngọzi. Ọ mmiri na-ebute ngọzi. Mmemme emere eho distinguished senator enyi ya Abaribe esi Abuja bịa. Onye na-ekwuruchiri ndị Igbo ọnụ ha na Senate abịa. Dr. Aren Onyema abịa. Ndị eze ndị Igbo niile abịa. And ha na-anarụ ha ga-ana n'udo. Ebe ọbụla ha na-ana dị iche iche ha ga-ana n'udo. Ebe na-asị Chineke onye mere ka ụbọchị taa maa mma, ọ ga-edu n'ebe anyị niile n'otu n'otu n'aha Jizọs. Afọ m bụ Nwaada Chioma Ajunwopara, the first Nigerian individual Olympic gold medalist. Ndị Igbo niile, Igbo speaking community nọ na Lagos State, ha na-eri ji taa maka ọ bụ omenala anyị. Nri ji ọhụụ ọ nnukwu emume n'ala Igbo, and ọ bụ ihe na-eme n'ebe a taa.
asị ndị bịara ijikọ ụla ga ebe niile ndị bịara taa iri ji na Igbo Speaking Community Lagos adịkwala na-alakwa n'udo biko ọ ga-adị ule mma na-esore na nna chi ndị Igbo na soshal midia udo